olee otu onye wu pharmacist rụrụ ọrụ na Amerịka afọ 14 nwere ike ịpụta n'igwe okwu etu a bịa lee ndebe ka ma ole ndị mmadụ skamụọ ha ego and ego na skamụ ha wụrụ naanị $149. ụmụnne m ka anyị chee n'ihe ọfụma. Ọtụtụ na-ahụ m ebe m na-ekwu okwu ha sị ndị awụ scammers eche na ihe ụlọ pụtara n'igwe okwu etu a na-ekwu okwu ma ọ na-ekwu ihe dị mkpa na ndị ahụ niile wụcha scammers. Anyị abụrụkwa ndị amansi. Apụtara m ebe a ka m kọwara Igbo ihe ọma dị egwu Chineke mere m site n'ịzụ ahịa n'igwe okwu. Igbo iwe ekele m na asị m ka eshiri onye ya zere. Chukwu gọziere m na akara aka unu ihe ụlọ nke nne m ji akpata ihe m ji enye ezinụlọ unu onye. Aha m bụ Dr. Rosemary Anyanwụ. Awụ nwaafọ Igbo, awụ m onye Nigeria, Imo steeti kpọmkwem. Ebikwe na California, mi na di m na ụmụaka m anọ. Nke m n'ebe a, onye ke n'ebe a wụ nke m ji n'aka. Ngwa ha aha Gamanda. Ndewo no, aha m bụ Chimamanda Anyanwụ. Ndewo nwanyị ọma. Ya bụ ụmụnne m, ọ na-ewute mgbe ị na-agwa ndị mmadụ ihe ga-abara ha uru ha sị na iwu onye amasị na iwu ndị scammers. Help Chineke. Ụmụnne m asị onye chiri awụ ya rie ke bara akpụkpọ na ori awụ ya aza. Lee ni m etu a m dị dịka onye pharmacist na-arụ na Amerịka rụkwa afọ 14. Ọ were m ahụbeghị ego anya mba. Mana asị na o nwere ihe mere ede ji bee nwee. N'ebe nwata na-arụ aka na ikwu nne anọghị ya. Ụmụnne m Igbo asị ka kwuru otu ịzụ ha n'igwe okwu si gbanwee ndụ m. Otu afọ na ọnwa 6 gara aga ana m arụ ọrụ atọ. Ọ na m chịrị ọrụ atọ n'ihi na achọrọ m igosi ndị mmadụ na m nwere ikikere mba ọkwa n'ihi na ka enyetụ ndị nke nọ n'ụlọ maka na ihe karịrị ka dị nwụrụ ọhụrụ otu Naijiria anyị dị. Ụmụnne m Igbo ana m arụ ọrụ adị m ehiri ụra ruru awa 3 na-alọta ọrụ nwere ike m na ụra ebido na-atụ m he ga gị n'ugbo m moto m akwụọ moto onye ọzọ. Abara m na accident ruru 7 nke meziri na ndị uwe ojii ji wee hụ m ofu ụbọchị ebe m nọ n'akụkụ paakị a na-arahụ ụra na-ajụ m sị onye ọnwụọ na kọdị ndụ abịa kpọtụ m aka ma hụ na m ka dị ndụ m na-ajụ onwe m sị ugboro ole ka m ga na-ebi ndụ etu a nsịkwanị ka m nwụọ na n'otu ọrụ nwanne m ọ bụkwa na ya dị ahụ ego anya mana ọhụzi ndị nke nọ n'ụlọ ga-elotezikwa ha kpọzie gị n'igwe okwu bịa ma gị fem gị nwa na-ege m ntị mana onye ọbụla nọ na Amerịka ma obodo ọzọ obodo Igbo na ihe anyị na-eme ewu gị na living paycheck to paycheck. Ụmụnne m ka m kọrọ unu nke wụ eziokwu. O nwere nke m nọ na-agbaji otu a gị ihe dị ya n'ime olulu hai ndị menigwe kpọtara m Rosemary oge ọnwụ ga-erubegila lọgha metede ososi Chineke onye menigwe. Emechara ndị inshọransị anafọ m inshọransị bi n'ezinụlọ m n'ihi na enwere m accident n'otu afọ na enwere m accident ruru 8. Ozi mgbe m jeziri gakwuru anọda inshọransị kọwachara ha ọnọdụ m nọ asa na-eji anya m ekpechere obi. Ụmụnne m chọsụ legodu na anya nwa otu a m nọ na abịa n'afọ m inshọransị enwezi mgbe m ji na-adraịvụ ụmụaka m. Ụmụnne m sị mba na m ga-anọdụkwa n'ọnọdụ otu a m sị na m ga-achọ ihe m ga-emenụ. Ịma nke na-ewute m ọ bụkwa na mmadụ ahụ ego ha m na-akpata ego m ewere ekpe nke karịrị nke na-enye ndị babysita. M na-enye ndị babysita enweghịzi m ego m sevufuru fọm na ezinụlọ si ndị inishie ya ahụ ha na-akpọ penny wise pound foolish. Aka na-ekwukwe nke ahụ ekwu ụmụaka nwe state school project kedu ebe ịfụrụ m adị m afụ m anya. Ụmụaka mgbe ha nọ kindergarten na ha graduate adị m aga graduation ha ihe niile na-eme n'ụlọ ha adị m afụ ya anya ndịzi ka onye wee stranger n'ime ụlọ nke m di mkpani ọrụ ya na-akpagharị agagharị nke mezie na mgbe ọ ga-anya mụ anọghị ya ndịzi ka onye dị married but single. Ụmụnne m ọkwanị na ụdị ndụ ahụ na-atọ m ụtọ ọkwa ka eme ka ihe dị mma. Mgbe ekpechazi ekpere buo ọnụ abalị 7 sị Chineke achọrọ m ihe ọzọ ị ga-egosi m ga-eme nke nwere ike inyere m ohere ma were lekwe na ụmụaka Chineke nyere m. Amaghị m ha na-akụziri ha ebe babysita ebe ahụ nke dị atọ ọchịcha m mgbe m kpọrọ ofu nwa m gawa na mgbe nwa nka dị obere kpọrọ gawa na babysita. Onye babysita na-anọ n'ụlọ ya na-elekọta ụmụaka ya sị m na ya ga-elekọta onye ụlọ anyị kwa meje were ego were kwuo ezigbo ego ka m na-akwụkwa nwaanyị a ebe ọ na-eme ihe n'ụlọ ya hafụ nwa m ga nwa m na-agalị obere iji eme ihe ndị ha chọọ ọzọ ọ nọ na-eme ọzi nwa m na-aha gama mma wee gboje kpoji aka ọbara aka ọbara na-awụ nwatakịrị ime aka ya mechicha elu aka ya ekpe ishe mkpere ma kpọsi Chineke taa ka m nọ na-arụ ọrụ Amerịka ewe ata m egwu n'isi ya ka m ji sị mba na m ga-achọ ihe ọzọ m ga-eme. Ụmụnne m achọwa online mgbe ekpechara ekpere ahụ Chineke mebere ya m mechara onye nwe n'igwe masị m na-egosighị m ihe ịrịba ama n'ihi na site na amara Chineke Chukwu na-enye m ihe mkpughe. Onye nwaanyị wee kpughe m ihe na-arụ nke mere na mma nọ biznes ya m fụtara nwaanyị a na-ekwu otu m si na-ekwu ya na ọ eziokwu na ụzọ gara ya. Ụmụnne m eti ya isi gbado anya
mgbe egwu ọchịcha webinar ha were basị click book or learn more or gịnị na m fụrụ na vidio nwaanyị ahụ wee kike ya ewu ọchịcha ihe ahụ ụmụnne mgbe m mechara ya hey asị join now mee click ebe ahụ wee kwụọ 149 wee gbapere m ihe niile mfụ etu e ga-esi wee kwụọ m ụgwọ ma ọma mbanye mfụ uru dị n'ime biznes mfụ ka ha si azụ ahịa mfụ companies ha na partners kedịkwana ihe onwe ọzọ ịwọ elu ọgụ na-awa ịdọ aka n'ọnụ otu a ka m si wee banye na biznes ya ụmụnne m azụọla m otu afọ na ọnwa isii testimony nwere na biznes ya ọ karịrị akarị onye ọma na-ege m ntị ịwụrụ onye mụrụ nwa ịwụrụ onye nọ ebe ị nọ ego anaghị ezo ịbịa ụmụaka ndị egbo ha ruo kọleji gị sị ije nọ na loan ụmụnne m era ka ha gaala biznes a na-akọwara gị kịta onye ọma na-ege m ntị ị ga-akwụnwuru hụ out of pocket yes ọnya bụ ihe m na-emezi kịta abụọ nọ kọleji nke ka eji n'aka a na-akwụrụ ha out of pocket tupu m aga n'ihe ọma Chineke mere m ka m kọwara gị ka anyị si azụ ahịa a na-azụ ya naanị na online ụmụnne m anyị ga-eseti gị ha na-akpọ automated system ga na-akpọta ndị mmadụ ga-enwe mmasị ịkparakwa ego na online and the best part of business ya dị legit o zuru mbọ ọnụ anyị nọ n'over 49 locations n'ụwa niile ruo n'over 28 countries n'ụwa niile ụmụnne m onye ọma na-ege m ntị na the end of the year wetara gị ha ga-eji file ya tax ga-ewere file tax benefit tax anyị karịrị akarị onye ọma na-ege m ntị ụtọ ụlọ iji sụọ gị lee biznes anyị uru dị anyị mekarịrị akarị ụmụnne m and ọnwụ ihe ị ga-emecha hafụ ụmụ gị n'aka ọ bụgoro ụmụ gị emeghị biznes ya ha ga na-enweta uru nọ n'ime ịzụ ahịa online ya biznes nke atọgbuo m ya ka m sị ka m kọtụrụ unu bikos onye hụ ọma kpuchie ya ọ dọrọ na mma ụmụnne m automated system ga-akpọtara gị mmadụ ka esi azụ ya anyị dị ka ndị dị ka Amazon akpịma na Amazon nwere product ndị ga-azụ na Amazon mana ọ bụrụ Amazon nwunye etu a ka anyị dị anyị nọ na-agbata ndị na-achọ ịtụ ha ga-eme ka ego nakwa na kọmpanị ahụ nwe ihe niile ma training ma mentorship ma one-on-one coaching a ga-enye gị ihe niile ị ga-eji zụọ ahịa etiri na package so gị mgbe bịa zụrụ otu a ka anyị si eme and ọgwanị bụ iji ego iji azụ nye nwa na-ege m ntị ka ị ga-egodo na lemon button video ma watch ya the free information session ya 20 minutes video ahụ o nwere ego ọ ga-akọsị mecha gị klik ebe ahụ kwụọ 149 ịkwụọ 149 na gị durala ịkọwara m otu o siri dịrị gị mmanụ otu m ga-esi wee nyere gị aka ụnụ anọkwara na mmiri ka ncha agharị bụ ụnụ n'anya ịfụzi ndị nne na nna amụcha nwa alụlasị nwatakịrị na dekia amanyezi nwatakịrị ezigbo ara ya eruo otu afọ ma ọ karịa ụmụnne niile etu efuru ha na enyechara m ha ara nye ha ọfụma ha ṅụọ ikpere na ụlọ akwụkwọ ha na-eme ọfụma site na amara Chineke onye ọma na-ege m ntị biko asị m nụ bịawa na onye m ji sụọ n'Igbo bụ kwunu manụ iwe igbo unu na-agwa unu na ụzọ gara na biznes ya kemgbe otu afọ na ọnwa isii anara m arụ ọrụ na-atọ mana lezie na mgbe echi gba nọ n'ozi kọntraktị nke mgbe ọ sọrọ mma anwụ ewe ichicha ọrụ meele ndị ka m mara m egisa na akwụkwọ na ezigbo ụgwọ ma hụrụ ya so m na-agazi ọrụ mgbe ọ sọrọ site n'otu otu m chere onwe m na-erule afọ abụọ n'ịzụ ahịa ụmụnne m aga m ajụzi onwe m ma nchọziri ịrụrụ mmadụ achọghịziri ma ihe mbụla dị na-arụkwa ọrụ maka na ala ahụrụ m prọfeshọn na dịka onye bụ famasist ezigbo nwanne m nke si gị gee m ntị anọ m na biznes ya Chineke mee ma ghọọ global coach aga m egosicha gị onyonyo ndị m na-eme ntọzi ma all over the world enwecha mentis Nigeria Canada US name it aka nọkwa n'elie ma Chineke abịa gozie m n'ụzọ pụrụ iche ma bịa win the top 30 global contest nke m win top 30 global contest onye ọma na-ege m ntị ị ma na that global contest ya m win ego nọkwa n'ime ewere ego a ga-akwụ m n'ime and aka na-ekwu nke a na-ekwu that global contest ya ha si na ha ga-epost aha m all the social media platform nke nọ na social media platform ha niile ha ga-epost aha m post ọrụ nke m nọ post ihe niile leenu mụ abụ Rosemary ka echi nwa mbe dị ka m onye ka m bụkwanị ka Chineke ga-esi si na biznes ya bulie m elu n'otu izuụka gara aga sign up mmadụ ruru 8 na biznes ma onye ọma na-ege m ntị even ebe anyị hụrụ m na mmehie agbụghị ebe m bi Chineke sie n'ime gọzie m so ọ bụrụ na iwu onye ọnọdụ na-agwụla gị ike ị chọrọ ihe ọzọ ị ga-eme iwu onye nọọsụ iwu famasist kọwa iwu onye ị na-arụta ego afọ ị chọrọ ihe ọzọ ị ga-eme n'ụlọ na-elekọta ụmụ Chineke nyere gị na-azụkwana ha zụọ ha na langweji ha zụọ ha na kọlchọ ha zụọ otu Chukwu chọọ ka ị zụọ ha nakwa provide maka famili na anyị na-adọkasị ahụ ebe iche weta ego ije ezụ ụmụ gị ịchọ ha ọzọ ị ga-eji na supplement income makwa ihe replace ya income ka ya nọchi anya ka ị nweta tinye aka na lemon button ilu ọchịcha 20 minutes webinar ị ga-afụ ebe asị click here to join gị klik ebe ahụ onye ọma na-ege m ntị gaa kwụọ 149 gị mụ na gị ga-edu uru anyị akpa ma mana otu ochie dịrị gị mana kwụrụ na echinyere gị aka Igbo kelee